Update. Yeah, agwa m unu na ebe a na-akpagharị and ọ ya eru onye ọna na ọnwụ na-ewu nwa dibia nọ na Anambra State. Go to very careful. Ị na-alahụ ụlọ anya saa mmụọ mmiri afụla anya nwa dibia na-esu atịkpa na Nnewi, ambassador of Okite. Award-winning Igbo special has been arrested. A report has it that he has been arrested. He was arrested yesterday. Ewotago amaburie okagwo. Ewotago agogo scores nke ahụ for still counting. Owolo na ewolo nwa dibia ane nọ na Anambra State enwe dibia. Owu na iwu eze nwanyị ane nọ na Anambra State eme eze nwanyị. Do very careful ni ikunu julu eju ifunu lawiri ụmụ okolobịa ide eme na nke ikpeazụ a. Unu change the story of everywhere. Oke ọchịchọ ọgwụ ego senitekwa because amụmifo na ọgwụ ego ọgwụ na mmadụ gwọrọ require one or two things achọ m ime ife ọwụ ka onye ahụ enwe ego ọgwụ ego ka ọwụ ọgwụ agwọrọ ego ka ọwụ ịghọtago. So agụrụ na mmụọ mmiri gere scores abụndụ rietuoka buriete na butu hilos buje ya ọka yesterday ịghọtago. The counting still continues. So ebe ọhụụ na ịnọ wee na-alụ nwa dibia nke na Anambra State obi ezuna ike idile ya na alahụ n'ụla olesi mana aka ha ụdọ ọcha from this deadly Okite unu bupụtara chọrọ iru na ụmụazị baanyị ma ụmụazị baanyị onwezi nke na-ekwe eje boy, onwezi nke na-ekwe agba mbọ, onwezi nke believe na hard work. Ha nchara na-ebelive na akụchikọ ife nwanụ na-esi isi n'ime ite gwakọsi ife nwa na-aya hangi ego abịa. Ha nchara na-eto n'otu emergency ndị omenala na-afị ebe niile ịpụta ntakịrị nwa du 18 years asịgo omenala jikwosi omenala jighara isi o jikwa eji ije gbuo anụ o jikwa eji ije mee nga. Gwa m ife ọma you are going back to the ways of your father. Nna gị nọ ndụ kere ife the ways of nna gị ahụ nọ ndụ. Nna gị ahụ nọ ndụ ọ na-agụ mmụọ ọkwa ọ na-eje ụka ịchọ ka iburu nna gị ụzọ wee mụta diọkpara. You are going back to the ways of your fathers. Why na nna gị nọ ndụ eji asịgo na ife afụghọ n'ikpu nne ego afọ ya na nke nwa ya ife afụrụ n'ikpu nne ego ka afọ na nke nwa ya. Omenala gbanwụ na ala because of oke ọgwụ akwa ha kụziri na ịda agwọ. My happiness wụ na God rise in anger use Charles Soludo governor ọrụ atụ egwu as an instrument to get rid of all of you. Etu aka o si wee uproot unu ti panic n'ime unu ti ọsọ onye enu na-agba onye a na-agba mmiri niile Dubai du polluted. Onye ọ na-aya eze nwaanyị dibia na-amapụta everyday. Etu esizi eji amụ ọrụ agbabọ ike esizi eji amụ ọrụ dibia because na-efi na ọrụ dibia na-akwụsị ụgwọ. Dibia ju ebe niile enwe dibia ọgbara ọfụ ha ju ebe niile. Ọ kacha na the another thing ha na-eme na ha ya hapụ be nna ha jee na another community jee ebe ahụ dominate ya shi eze na-eru na ụmụazị niile nọ na that side. Ha na-ahapụkwa be nna ha ọ bụrụ nke nwe onye ọka ọ hapụ ọka jee Asaba, ọwụ nke nwe onye ọka ọ hapụ ọka bịa Nnewi, ọwụ nke nwe onye Nnewi ọ hapụ Nnewi jee Enugu. Etu a ka ha si eme ka o wee tụchọọ na ndị ọ na-ana n'iyi abụrụ for ndị si from be ha. So it is a right step na the right direction ka anyị wee marụzie ebe dị agụ omenala abidoro ego ụlọ ọfụ a ka anyị mara ebe o si wee bịa na ka ha ncha niile si advocate maka okongwu dibia arrest ha ncha niile ọ ndị okongwu dibia wụ dị dibia plug ha ncha niile wụ ndị okongwu dibia na-enyopụtalụ ebe ha ya eji agwọ ọgwụ ọgwụ ndị ya apụtasị na ekpere ada alụ ọrụ. O bere ivu na ekpere ada alụ ọrụ mana o kwetara na ọgwụ na-alụ ọrụ. O bere ivu na ekpere ahụ alụ ọrụ mana o kwetara na ọgwụ na-alụ ọrụ. Nkịrịkọ ọgwụ ụfọdụ ndị nna nna anyị ha gwọrọ gwọchisịcha family ha today. Ndị family ha ka na-ekpucha the after effect of ọgwụ ọjọọ ndị mgbe gboo ụfọdụ ndị mgbe gboo gwọrọ ekpuchachabụghị ụfọdụ n'ime ha ekpuchachabụghị abomination and alụ ọgwụ ọjọọ ha gwọrọ butere ekpuchachabụghị. Ụmụazị ọgbara ọfụrụ abaịkwa n'ije gwọ ọzọ ya. Ụfọdụ families ka na-atata ahụ dị after matọfụ kịrịkịrị ọgwụ agwọchara mgbe ahụ ma ndị eniri mmadụ na ndụ ekwe ọ na-asị na-asị ma na ife mechara emecha kịrịkọ ọgwụ ọjọọ agwọchara mgbe ahụ nya ka ụmụazị ọgbara ọfụrụ achọkwara ije burukwa buchigatakwa again all in the name of na agwọ dediri Okite na ife ekposisara ebe akwa
na ife ekposisiri ebe akwa ịgbakwuru tọọchị ebe akwa ka ife ekposisiri ebe a more than ọgwụ one ọgwụ ọjọọ ka eji tipa wee kposisi ma ndị amụrụ ọkụ isi na ịghọtaghị ife anyị na-ekwu. All thanks to Governor Charles Soludo. Mmụọ mmiri agbadabago, onye ya wụ the next? Who will be the next? Mmụọ mmiri agbadabago, who will be the next? Okongwu dibia agbadago, mmụọ mmiri agbadago, who will be the next? Chetakwa video mmelu after atụchala akwa ọkụkọ nga wee mecha vidio ahụ. Echeta m n'ụbọchị ahụ anọ m n'Ọnịcha ebe a na-eleta ya na Mkpọ wee meda vidio close to office Matthias ka nọ wee meda vidio wee gwa ndị nwa dibia niile na ndị eze nwaanyị niile mụrụ na anya ụnụ na-arịa asị na the fact that na mmụọ mmiri jere ka o jee tọnụzie nke into a modern day ohi, butezie oche, bute laptọpụ debe sị na laptọpụ nke a laptọpụ eji agba afa na nke ahụ nke eji eme nka. Ọ chọgo ka ọ modernize ya nke into another level of criminality aka wee kparị ya. More will still go down. More will still go down. It is God who is saying something, and whether you like it or not, unu mock God in Anambra State. Unu mock God in Anambra State. Chineke wee binye n'iwe wee possess ya nwamgbe afọ wee sị ka o were wee mee total cleansing, and that total cleansing ebidogo ka unu wee malụ na mmadụ abụlọ Chukwu. Ọ karịa ihe etu a. This is an update for you. O nwere ka o si wee do, I will update you. Ọ wụzie na mmụọ nwa onye Nnewi ebughị ụzọ gwa na mmụọ mmiri afụla anya nwa dibịa na ife abụrụ n'ife ji wee mmanụ ndị Nnewi. Ha dịrị ka ị afụ dibịa nọ na Nnewi na-agwa oke ite. Ha dịrị ka ị afụ dibịa nọ na Nnewi ọsọ nọ na-agwa oke ite. Onwe dibịa nọ na Nnewi ya sị ụnọ, onwe dibịa wu onye Nnewi ya sị ụnọ na-agwa oke ite. Ife ha bụrụ ọgwụ ama na Nnewi. Onwere dibịa nọ na Nnewi ya sị ụnọ na-agwa oke ite. Ọmụmụ mmiri ya fụrụ anya buje alụ a buru esi from Ọka bunatara ahịa na Nnewi. It is not ọ bụrụ ife ji wee ma ndị Nnewi. Ejiri wee ma ndị Nnewi ama ndị Nnewi asị ndị na-agba mbọ afia Dubai apprenticeship a bidoro ebido so wee nwe mgbọrọgwụ be anyị. Nnewi nwere history of hard work, men who made money through hard work. Ịghọtago, it can only be onye ahụ onye Nnewi nwere ike iburu this foreign material butere anyị na Nnewi. So I hope na ojecha nke abata eziokwu na Nnewi nabatara ya anyị na-ebiri na-eme ka nwanne, mana ojewe nke ajechasịcha nke abata ọ marụ na ife afụghọ n'ikpu Nnewi na afọ ya na nke nwe na na-edo Nnewi ebe ọ pụtara ọrụ oyibo nwere ife eji wee mara ndị Nnewi. Enwere ọkpụrụ na ana eji wee mara ndị Nnewi. So ịpụta, if you get to Rome you behave like Romans. Ha dịrị ka ị ya abịa na Nnewi kpagharịa afọ ụmụ dibịa tụ ka akwụ ọkụkọ ha, ndị na-agwọ kasị ụmụ nkirika oke ite niile ha na-agwọ. Ha nọrụgodo anọrụ, ha ya ezo ezo because ha mana na ife abụrụ ife eji wee mara Nnewi. Ha ya ezo ezo nkụ nwapụta ya na-ebupụta nke gị na-ebupụta nke gị a na-eme show. Ịghọtago? So one gone, others will still follow. Ezugo, share this video.